Igbo kwenu kwezuonu. Anyị abịakwana ọzọ n'oge ndị Igbo na Igbo Made Easy. Ọmụnwa bụ Uncle Eze TV. Ndewonu. Tata anyị bịakwa ka anyị nọrịa wee nebekwa anya n'oge ndị Igbo ọzọ. Ị na-anya ị ga-ahụ na anyị nọ na nke agba abụọ episode 2. Dịka m kwuru na agba nke mbụ gara aga, na tata anyị ga-elebakwa anya na edemede ọnwụ ma ọ bụ ana m emesi ya na bekee maka na ana m ewe na ụfọdụ n'ime anyị ka na-amụkwa ka esi asụ Igbo. Edemede ọnwụ or almost orthography is divided into 2. They are ụdaume and mgbochiume. Ụdaume Igbo is 8 in number, while mgbochiume Igbo is 28 in numbers. 8 plus 28 will give you 36. See them below. Ụdaume is vowels. A, E, I, O, A, U, O. Mgbochiume consonants. Mgbochiume, the ones I told you in our last lessons that they obstruct the free flow of air that comes out from your lungs. B, Ch, D, F, G, B, H, G, H, J, K, B, K, L, M, N, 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 Nye, P, R, C, Sh, T, V, W, Y, Z. All these words are called mgbochiume consonants. I want you to have a little practical of these two. Forget about this nasal, this nyirudame for now. Let's concentrate on these two. If you can keep your hands like this, I want you to look at me. Keep your hands like this, or you can do like this. Let's start with A, E, I, O, U, and the O. When you say I want you to feel the air that is coming from your mouth. Very free. There is no obstruction. There is a free flow of air coming out from your lungs. A, E, O, A, U, O. You will find out that air is coming out once. There is no free flow. There is no obstruction. Ha na-enyere gị aka n'ihi na onweghị ihe na-egbochi gị ume, ụda ume, ọ dị ụda. Onwe mgbochi ume dị n'ime ya. Ọ ya ka anyị ji kpọọ ya vowels. That is why it's called vowels. Let's look at the consonant, which is mgbochi ume. Ọ na-egbochi ume. It obstructs. The back I go to a ka ime ya na practical. Achọ ka ị na-eme anya. B, Chi, Fi. If you na B, from B, Chi, D, Fi, G, B, Hi, Gui, Hi, J, K, B, Qui, on egbochi ume. Lo, Mo, No, Ngo, Nwe, Nye, P, R, C, Sh, T, V, W, Y, Z. Only what you know is obstructing the airflow. I wasn't comfortable when I was mentioning these letters because they are consonants. Mgbochi ume. Among these very mgbochiumes, these very letters under consonants, 2 of them were carved out as nasal sound. Me na ne, me na ne. Ni why not here? Miri. O yiri ya mana obere. Miri udaume. Nasal. Miri. Me
ọ dị ka ọ na-apụta ofu ugbo nne mana ọ bụchara ya ewe kpọọ ya n'iyeri ụda ume. Abịakwa na mgbochi ume Igbo, enwere nke anyị na-akpọ mgbochi ume ndị gbara mkpị. Mgbochi ume ndị gbara mkpị, ị na-anya na abịchị dị anyị kụziri mgbe gara aga, ị ga-afụ na o nwere ndị na-adịkọta, they come in pairs. The letters come in pairs. There are two twos. These letters that come in pairs, they are called the mgbochi umes that are twins, that are double. Pairs mgbochi umes. Ọ ha bụ mgbochi ume ndị gbara mkpị. Lee ha. Chi, wi, hi, wi, bu, kwe, nwo, nye, ch. They are 9 in numbers. Ha dị iteghete, otu, abụọ, atọ, anọ, ise, isii, asaa, asatọ, iteghete. Ya 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9. They are 9 in numbers. These are called mgbochi ume ndị gbara mkpị. I want you to take a look at this, because in our next class we will go practical, we will go raw, we will go into getting the names based on 2-lettered words, 3-lettered words, 4-lettered words, 5-lettered words, 5, 6, 7, 8 to 10-lettered words. I'll be giving you words in Igbo and we'll be translating it in English. Take for instance, in our next class, you'll be seeing something like Elu in 3-lettered words. Elu. Then the translation will say up. Elu. In translation, we will have up. Elu means up. Ala. Down. This is what we'll be doing in our next class. I want you to know that you have just one move to learn how to write, read, speak, and communicate in Igbo language. If you can concentrate on this very episode, from episode 1 till where we will stop, trust me, Uncle Eze TV is a short blog that will enlighten you on learning and masterminding on how to read and write in Igbo language. Ekenekwa m ụmụnne m ndị Igbo, ka ọ dị na mgbe ọzọ ka emesịa.